Madra Natawe Buruti Budiria Malaysia Wigunanya Moku Kwero Lanya Moku Kwero Lilaya Igunanya Bara Sonu Luka Mwagi Curious Iro Tunanke Wakama Sim Barabara Niru Curious Wana Munaya Sajumo Sinamo Irimo Oya Humonaya Sebebere Ona Gozi Nanjo Weje O Eburo Kwakanazo Oya Werokwa Obuya Kachasi We not accept it all No Kakota Sinjo Ijo Wadina Pasiri Bata Nuloka Ijo Wandine Wekewa Bata Nuloka Ijo Wandine Mebwe Ofuma Bata Nimuka Iro Dinulo Iragwa Balisi Oyega Wamebo Tewerisi Piampore Mebi Nanya Agama Kukwara Gewoli Ihulandi Nejin Zoron Zore Bunzuko Ndike Fast Maka Ndi Nako Maka Ubi Onyozo Ubi Ke Haruraye Ihulandi Neme Maramara Niru Ndi Ji Ogwe Mono Ihe Chineke Gekperika Ihe Jehova Gekperika Port Harcourt anolu Ụgbọala Igbo ndị nọ na Lagos anolu Ụgbọala Igbo ndị nọ n'Imo Steeti anolu Ụgbọala Igbo ndị nọ n'Abuja anolu Ụgbọala Igbo ndị nọ n'obodo niile anolu Ole Nnamdi ebe ka Nnamdi nọ Tomorrow, come today. Obuzi maka gini. Onyori zori. Ayeme yoyisi. Ejide ndị na-egbu mmadụ n'obodo anyị. Eme ha ndị amị. Ejide ndị na-egbu mmadụ n'obodo anyị. Eme ha polisi. Ejide ndị na-egbu mmadụ narị ihe ha n'ike. Eme ha sekuriti. Ejide ndị na-emegbu ogbenye sụọ ha n'ikwe. Enye ha ọchịchị. Mana onye na-achọ ka obodo dị mma. Etinye ya na nga. Igbo are not helping the matters. They are not helping the matters. Onye Yoruba si ka arapụ Igbo lawa. Igbo si ejisie nwanne ha ike. Onye Awụsa si rapụ Igbo ka ha lawa. Igbo si jide nwanne ha ike. Igbo sizi Nnamdi Bule na Nnamdi wu criminal. Cheta the president of South Africa. Ọkwa onye isi. Cheta kwa Togo na Cotonou. Ọkwa nyere ha freedom. Etizi ole ruo na nke ụmụ Igbo. Eme anya bụrụ ohu gawa. Onye nụrụ olube from the east agbala ọsọ. Ọnụnụ be nwanne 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 agbala ọsọ. Onye obodo ọzọ kparịa ụmụ Igbo alọtụ ụlọ gbuo nwanne ha. Onye obodo ọzọ rụrụ Igbo aka n'anya ọgbata ụlọ gbuo nwanne ya. Erue n'obodo Yoruba onye were nwanne ya nara ego. Erue n'obodo Awụsa onye were nwanne ya nara ego. Asị gị m ka ọgbaghara dị. Ihe nsị ka Igbo hụ nwanne ha n'anya. United we stand, divided we fall. Onye Igbo zuori, ebue ya taya abue ya. Onye Awụsa zuori n'ụwa. Enyetukwa ya ego duye ya obodo oyibo. Onye Yoruba zuori, enyetukwa ya ego duye ya obodo oyibo. We only ask for equal rights. Oh, forget the jungle justice. Igbo onye Ikwere.
Sirigi, welcome. Eruziana is saying welcome. Ebusisi wanyi no bodole. Asina madu fure fule. Ijuwa ya oburo Igbo furu. Igeba nerano madu. Obuna numu Igbo ka nerano ha. Orita no mundu na ya. Onunu be wana baloso. Onunu be wana baloso. Onunu be wana baloso. Onye no na prison eti freedom for Biafra. Anu olu Nnamdi Kanu na ime prison. Olu Nnamdi neti laboyi kailawa. Oyiri molu si na isi olu Biafra. Onunu be wana baloso. Onunu be wana baloso. Onunu be wana baloso. Onunu be wana baloso. Agape love chori ma ebisi bia. Oju onye moro ge. Agape love na ge kimu wana ko. Odiga kwasiri. Iye masiri ya boti si me. Iye di ya ma boti si biri. Iye di otobo nyi ya mara Chineke nyere ni. Obo ya masiri. Ya boy ya megui. Agama kukwara ge egwu na. Ịhụnanya gabe no. Iwe ebe mmeri ọjọọ kọreta mụ. Iwe ebe mmeri ọjọọ gwa mụ na mụ meri ọjọọ. Iwe nwanna dị eru n'ọkpụkpụ. Ọ gịnị mere iji chigbu nwanne gị? Ọ wụ igbuzie mma agha ha. Udo dị na Biafra. Ọ bụ igbuzie mma agha ha. Ihe na-achọ eruo gị aka. Ihe mmegbu n'obodo anyị bụ gịnị? Ọnụnụ be nwanna gbara ọsọ. Ihe na-agagharị. Onwego onye na-akwụ m ụgwọ. I was in my house doing 100 days prayer. As I was doing the 100 days prayer, I saw an old man wearing white garments. All his hair was white. He said, remember Bati Obasi, what he told you. He said you should not allow his music to die. Use that music and be promoting Biafra and be supporting Nnamdi. If they did not hear we words, they can hear through songs. On my way doing it, some people say they paid me. Some people say they paid me to fight one thing or the other. I am an innocent angel. I am a harmless angel. All I'm saying, let there be peace. All I'm saying, let there be peace. All I'm saying, give to Caesar what belongs to Caesar. Give to Igbo what belongs to Igbo people. Give to Hausa what belongs to Hausa. Give to Yoruba what belongs to Yoruba. All we are saying, we want love. We want equal rights. We are asking for mercy. No matter what brought the hatred, we can make amends. Release Nnamdi Kanu. Release our brother. Port Harcourt as a whole, where is your brother Nnamdi? All the Nigerians, where is your brother? All the Igbo people, where is your brother? Remember the anger of brother, the anger of blood cannot reach into your bumaro. Onunube wana balosa, onunube wana balosa, onunube wana balosa, onunube wana balosa.